Woman leader.
Ejaiko, Dr. Chidebere, Wata Kocha, Napotano, Uruagu, Potano Sibo. Community. Youth, Uruagu, all we put on the Potano of Ogidi. Foundation, that all of us so good, not that no great women.
Mana Silva, Profute Igbo, Islala Kebana Day, Aulo Uruagu Kaino Tata, Profute, Aulo Kita Mosu, Aulo Nyano Dionda Ogidi, Aulo Kita Mosu, I get a lot of bloodshed. Aulo, Ewa Kolabo, Iye Kita Mosu, Amen. Otute na wa mo ho. Otute go ya da bo da o. Otute o do ya ko mo ka. Ni mo tie. Se mo ji o te pe ni mo de be lo ma ba. Oje da.
Honorable Sir Innocent Okoli, Organizer Elakas, Afia Olu Nnewi, President General, Uruagu Community, Dr. In-house, Magic. All right, your name is your boy.
Ụmụazị unu na-agagharị unu agakwara n'ihu nwoke ọbụla ya na nwunye esi ụmụazị karịrị ya amazi ma ụmụazị a na-anọ n'afọ dị mashọ nwanne ihe ezi aka ka nwanne clear off. Stay off. Stay off. Eba abure beje debe mo. Kora do sa chobe be ku e no kunu ya no. Oh de ona like. Ko ri be. Eh be de sinu de mo de na mbo go do wo ke pe. Senator now. Oh, you might be kidding. If from Africa, you can say more than kidding.
Isi abogu nwayọ o. Isi abogu esetu a. Otu a. O. Nwayọ. Hey. Nwayọ.